onye na mmiri si na ịma mbụ mmadụ. Onye igwe na-aba n'ime mmiri ahụ ikpopụta ya. Aka si na aka aja aha nke nwaanyị dibịa na nwoke dibịa ji kechie gị na ị ga-atọ n'obodo ijele ịmachi ya pụta. Onye nwaanyị na-atọpụ gị n'ike dị n'ọbara Jizọs. Ihe ọsọ onye bụrụ aja ọsọ onye chụọ ebube nọ n'etiti anyị n'oge a. Ịtọpụ ịsọpụta nwere onwe gị nwa Chineke ka atọpụ gị n'agbụji gị. Ihe ahụ ewunye n'ime mmiri anyị na-achịpụta ya. Anyị na-atọpụ mkpụrụ dị n'ụkwụ na ụka gị ka ị nwere onwe gị. Ebe ha si na ịma nje ị ga-eji ya. Ụlọ ahụ a sị na ịma nlụ ị ga-alụkwaba maka ọnụ Jehova ka nke a bụ. Ike ya abatago n'ọgba ebube bata mmụọ dị iche iche enyefe ka Chineke ndabanye n'ọnọdụ a. Nwa Chineke ndị anyị na-atọpụ gị n'oge a. A na-eme ka ị nwere onwe gị pụọ na agbụrụ na-echi gị. Ndị ilo gị anọ na mgbagwoju anya mgbe ebube ya apụta na ndụ gị. Ihe ebube mere gị. Ihe ebube mere gị.